ana agwụnụ na Jizọs enwere ike na Christianity fraud na eche na asị ọgwụnụ ọfọ kịta na ka esi wee zuru Blessed Sacrament ifo ka mmadụ si wee were iron tinye n'ime kwatuo ya ọda na n'okporo ya because no one order attached to gold so ọ ga-eleti ezigbo ego. Now ihe ndụka ama njiri ekpere na-achọta onye were ahụ ndụka kịta ma mkpebe ekpere ga-afọ ya ihe a ga-eme bụ na ha ga-ewetezi common sense rụzie normal iron door a ga-eji na-akpọchizi ebe ahụ. Ọ bụrụ na ha chọrọ ebe a dị transparent then ha ga-akpachizi the whole anya ka mmadụ ghara ime gịnị izuru sakrament ọzọ. So ọ bụ na sakrament ị na-eji ekpesi elu mkpa gị na mmadụ ga-ezuru ya eji ele anya leta ego ime onye bụ onye riri eri ije ebe na-produce sakrament na China a na-agbụ ya ọkpa ije ebe na-eme offload na Venload na Ọnịcha a na-agbụ ya ọkpa ihe tago ga-eche ihe eme onwe gị. Ndị ga-esi na ha na-eji ekpere na nga ọkpa ala ọkwefu mmadụ na-enwe ụnụ a confirm go mmadụ 3 dead na moto accident nwe nke gbaji spinal cord ndị be ha na-akpọ nọọsụ nye ha 1.5 million ka wee bido surgery. Efube ihe mere onwe gị face reality otu isa charge phone gị ka the whole person nọ nwa charge phone ya ma Donald Trump president America ụwa abụtụ mmadụ si dozidobe ya ka ya esi dị mere ndị gboo ji si gị otu isi dobe ute gị ka ya esi n'ọnụ ya agbagharịzi na gọọmenti ji anyị n'ọrụ. Naijiria bụ ọdabaala gị kwa ndị na-atọ mmadụ achụwa gị maka ada atọ onye na-akwa baro ma onye na-ere pure water ọ ndị agha na-asị na Jizọs gozi ka a na-atọrọ ịbụkwa mmadụ ka Jizọs ya esi gozie gị nwaanyị dị ma na-ere pure water ide happy Jizọs agozie gị na mgbuke obosi ị na-epụ anya fiti mkpa ibe gị ka ha bụ baro ọnọgide njin moto etijie ya ma ọkpa onwekwuru m ego eji triti onwe. Jizọs agozie ego over 8,000 people ndị Igbo na ọ na-aga na Dubai over 15,000 na Malaysia, Cambodia, Vietnam, Indonesia, Egypt nwa sị gị shall see today shall see no more than 8,000 people nọ na nga there. Ya chọọ ihe mere onwunu ndị Igbo nye ya na nwanne ya mmadụ nwere final say n'ụwa ya gazienu. Hey, unu amakwo na-enwego ndị bụ na njọfa abụ na ahịa agbalụ n'ụwa enwego ndị oshi malụ ka isi malụ asụsa kedu ka mmadụ isi zuru oke mmadụ ụbụrụ ya na-akpakọ ọnụ ya esi wee chọcha ebe oyi ezu oshi ọfụghọ ọ bụrụ n'ime ụlọ nsọ Chineke n'ime ụlọ ụka gwagodu m ife onye a ji wee jebe n'ime ụlọ ụka ije zuo oshi biko o jere izu oshi n'ụlọ nna ya ka ọ na iwe na-ewe ya na ego ọ tụkọtasị nsi ụmụazị ya ka o jee ka o zuru n'ụlọ ụka na o nweghị ife ndị ụka mere ya ka ọ na onye ahụ eje ụka ka ọ na onye a na-agọ mmụọ ka ọ bụ na oso na ndị na-akpụ isi ana ka ọ bụ na onye a na-eje ụka ka ọ na-agụ ya ka ọ na-ozuwe ego oshi nnọọ oshi wee mara ya ahụ ọ chọchasịzi ebe oyi ezu oshi ọfụ ọzị ọ bụrụ ịba n'ime ụlọ nsọ Chineke ije zuru Blessed Sacrament. O nwezikwa oshi fọrọ n'ụwa ezuchagokwa na oshi ya ezu n'ụwa na ife fọzikwara ubu izuru mmiri ọkwa ịma mmiri izuru ume ikuku na ume mmadụ na-eku na ije zuru eluigwe ọkwa ya fọrọ izu n'ụwa ndị mmadụ ezuchagokwa na ife anya ezu n'ụwa onwezikwa na oshi fọrọ atọrụgo ndị fada atọrụgo ndị reverend sister atọrụgo ndị pastọ agbakwugo fe egbe agbawugo ụfọdụ n'ime fa ebe atọjefa maọbụ na-achọ ịtọrọfafa jụ na ahịa atọrọfa agbagbugo ụfọdụ n'ime fa. Kedu na ife fọrọ ndị mmadụ imezi ndị ụka na nke ikpeazụ a biko na ọhịa ịgwa ajụ ka eburu unu ụka eburu ọhịa ịgwazi ajụ ka eburu unu ụka ma ebe a ya ebujie na ọka o buru ya nawa na bie ka o burukwa ya jelesi ndị na-ego fa ka fagola agbafe ụlọ ụka ka onye ọbụla zuo ike gwagodu na m ife bụ iwu onye a ije n'ụlọ ụka jezuo oshi ọ na-ewe iwe na ego ọ tụkọtara n'ụlọ ụka sinsi nne ji wee mụ ya na ndị ụka enwenughị otu mbọsị fa nyere ya nke a si anya jide ka ọ bụrụ ife nkasi obi maọbụ merie ofufe maọbụ ife na-abụ kama oge ọbụla fa atọ na ịnakọ ya nke o ji ọ maka ya ka o ji wee jee n'ụlọ ụka ka o jee zuru Blessed Sacrament ka o jere izute ma ego nna ya tụkọtara sinsi ụnụ makwa na ife ozu je bukwo goldu na ọgarara ezigbote ọnụ wee zurukwuo ma achịcha etinyere n'ime ya ọ ya ata achịcha a ga-ata ka ndị ọya eje lesi ya fa ya ata achịcha ata ka fa ya ewere achịcha dị n'ime eji eso tụfuo. Chineke nna mekwaranụ mmadụ ebele ọkwọ ndị ụka bụọ onye ọnụ kịta anụnwasị na ọya amazi ife ana m ekwu abụọ ya ọnụ ọta ka agbawara ofe ọnụ okwu otu ụlọ ụka nnọ mgbe ahụ n'aka na Naịjirịa nke onye abụdịrị n'ọkọtị na-eji wee dekoleti ụlọ ụka ka o jezuru unu mana ndị Katọlik chọọchị na fa na-egote ezigbota lesi marụ mma
na-eto ogologo nke agbọdụ nke na-ana ebe ya ebe wee bidozie n'elu wee ha nga ya ọgbatutezie n'ala ma nke eji edekoleti tebụl ọta unu mana ndị chanchan na-agbagota unu agala ezigbo ọnụ mmadụ bata n'ime ụlọ ụka mgbe a tọkọrịa fada wee bịa ka ụka wee sị na ya na-abụ onye bịara n'ụlọ ụka wee zuo Chineke oshi na ya na-abụ onye aghọ ọnụ na ya na-abụ onye bịara n'ụlọ ụka akwa amawali Chineke akwa eyiwere Chineke onye ahụ wee bịa tọkọrịa n'ọnọdụ ka onye agha agbalị Chineke ọtọ na ya na-abụ onye aghọ ọnụ na onye ahụ ya dị ka ya onye gba ọtọ na ọ ya dị ka ọnụ abụrụ abụ unu amakwa na o mekwa ede ka otu dezi onye tọkọji ife a wee cherekwa ya wee bịa chetalụ fada yọwa ya mgbagharị segbula ana si anya do onye gbagharịa ọdụ ụnụ ka ụwa kịta na ụwa nke ahụ na ọka bụ ofu enwere ike kịta fada pụtasị na onye buje Blessed Sacrament a na nke nwa ya eme ya na nke nwa ya eme ya o na aya afụkwa ya maka ndị mkpụrụ mmiri karịrị akarị maka na ụdị ochi a na-ezuzi kịta abụzikwa ma ndị mkpụrụ mmiri ma ndị nna ebi n'ime ọfịa ma ndị isi dị mma ma ndị isi adịghị mma fancha na-ezuzi oshi ọdụnụ ka fada kwubu ife niile oyi ekwukwucha nọ n'anya fụ onye zuji ife a ọ narikwa na onye agha ebuchi ya tazikwa ya azụ ọ bụrụ etu a ka esi wee jee n'ụlọ ụka jee buru achịcha Jesu jee buru alụ na ọbara Jesu narie jee lesi ndị mgbuka kafa gbukasị ya wee melụ gold nwekwo na ụdịka oshi mmadụ anyị afụ onye buji ife a biko buchi ya kwala ya alụ na ọbara Jesu ije buru bushi ya kwala anyị Blessed Sacrament dị n'ụlọ ụka biko jee chee ife ya alụ ka inyere onwe gị aka zudebe na oshi n'ime ụlọ ụka ntu a ka ndị fada si akọmplen n'oge ọbụla n'ime chapel ebe a na-ekpe ekpere ndị mmadụ na-abịa esi osidi na-atọwesi ego ife ụfọdụ fa abata n'ime ebe anyị chena fa abịa ikpe ekpere faluo fa achịkọla ego ndị mmadụ ji wee chụọ àjà n'ime ụlọ ụka na rie amaghị m na fa na-achịkọrọ ya na fa bụ nwa Jesu ụgwọkwado ife mmadụ anyị afụ ka fa na-achịkọrọ ya na Jesu bụ nna fa ka fa na-ezu oshi ya na fa na-ezu nna fa oshi ka ọ n'ife nna fa ka fa na-eje welu ka ọ n'ife papa fa ịnụ mana asị na Jesu bụ papa anyị ọ na-abụ na fa were na ohe oshi ka fa zu nọọ ife nna fa ka fa je welu amakwa m ịmara ụgwọ na ife oyi tiri anyị na kọmentị onye wejekwa ife a biko wechijakwa ya azụ na ọdụghọ mma jee chee ife ya arụ ka inyere onwe ya aka ya ezugide oshi ruo one mgbe na-ekwe na ife gọvanọ na-achị Anambra steeti kwuru na unu chekie ndị a na-agba egbe ndị a na-ezu oshi na fa ha kwa nọrụ 80 something years na ndụ fa na-epekwa mpe zudebekwa oshi ka ndụ ute ogologo